Igbo mandi na-ege ntị nnọọ unu na-azụkwa unu abịarụla ebe anyị na-agwa unu nke bụ gịnị eziokwu ọ bụ na ịmara ịgba maka nwanne Chukwueze Agaracha must come back to Ali Igbo nne Chukwueze sweet melody testimony ezigbo ngabasị si n'ukwu na ndịda as usual unuma anọ here aha m wụ Mrs. Chidera Duru ofe n'ime unu ma m chere na m ekwucha as gịnị Miss V ọ dị mma like that ịma ọ na-eme nkwucha ndị Mrs. ekwuruo mana ọ dịka taa ndị ike adịghị ndị Mrs. so ka mụ akwuo oke m ka o bee m n'ọnụ aha m Chinwe Mrs. over to you. Please. Afambo. Mrs. Adora Wankwo. Ada. Okay, unu lanya. Unu manu na anyị na-adịbu ịtọ. Nke taa anyị dị nnọ. Unu lewe ọmalịcha nwaanyị nọ nga. Ihe a wee ezigbo nwaada Igbo. Ịghọta. Mujuru mmiri ara mmanya gịnị? Afọ. Aha ya wụ Miss Blessing Ifemenam. Kupu n'aka. Nwanyị ọma. Thank you. Asa ekele gị. Ọ sị ka ọ bịa taa ka o nyere anyị aka ka anyị tụpịa o nwee okwu na anyị n'obi. Ọ ga-enyere anyị aka ka anyị nwee ike tụpịa ya, ka o nwee ike gbarie ya ka unu ghọta ihe na-eme n'obodo. So, okwekwu n'ọnụ ya nke taa. O nwere etu enyi m nwaanyị mụ na ya so gaa mahadum mgbe ịma anyị agachago ke m fụrụ ya the other day ọ na-agwa m na mpa ya nwụgo msịcha ya ndo iwe ino ele ihe otu o si emega mgbe mụ na ya nọ na-akọrị mgbe aghọta na ọnwụ na mpa ya wụ ihe wutege ya na ọwụ ego o ji eli mpa ya ihe niile ndị ebe ka ya chọrọ ma ndị chọrọ efi ma ndị chọrọ ma ụmụada ma ụmụnna ibere m emete m si ihe ọwụta chilizi mmadụ Ili Mmadu ọwụzi pati so nwanyị ọmasị ma jụọ gị biko ị hụla mgbe mmadụ nwụrụ kama onye ahụ ga na-eri uju ihe ọ nọ na-echewu gịnị ego o ji eli onye nwụrụ anwụ ọhịa ekwughị nkịta. Well, anyway, ịma na abịa n'ala Igbo inyi mmadụ dị na omenala and omenala dị n'iche n'iche. Ọ bụrụ ka ndị Ọka si eme ka ndị Ọnịcha si eme ọ bụkwanụ ka ndị Ọnịcha si eme ka ndị Nnewi si eme ịma ọ dịpendi otu ndị si eme mana ihe notisi bụ na abịakwa n'ala Igbo ụfọdụ na-eji ọnwụ ndị mmadụ akpa ego. Eziokwu. Ha na-eji ọnwụ akpa ego ọ dịzịa ka ha nọ na-eche nnọọ kemgbe onye aga-anwụ onye anwụzịa eweta list dejuo efi 20 ewu 30 mba ji 100 maka gịnị but again ọ dependikwa maka ịbịa n'obodo m abụ m onye Mgbakwu n'Ọka North ihe a na-enyi mmadụ na Mgbakwu bụ 7 days. Ị ga na-esi nri chere ka nghọta na-eweli iwe ọ na ya anya na-eme mmemme a ga na-eme mmemme 47 days mana onye nwụ na-enyi gị ahụ a ga-enyi ya a na-esizi nri na-eri nri na-aga a na-eri nri na-aṅụ mmanya na 7 days a mana onye nwụ na-enyi gị mana a na-emebi ya before mana ndị obodo mekatazi gbakọta si gị nke a na-enyi dị mmadụ 7 days na ọ dị too much so wee webiti ya to 3 days ọzọ kpụrụ ụbọchị na-atọ
ka na-eji elizi ka mmadụ ugbu na-enyi a. mmadụ mana ama m na ihe dịka afọ abụọ gara aga gọvanọ na-achị Anambra steeti etinyekwala iwu mepụta iwu na senyis na mmadụ otu ahụ na-aga na-elizi ofu ụgbọrọ ọ dị ka ahụkwa m ya yes aga na-elizi mana na-eso ya ịma na ihe dị na gọọmenti anyị awụ n'usoro okwu ma eso n'omume mana ụfọdụ ndị ada esi ya mana ndị na-eso onwe ha na-eme ha adọkwa m shọma onwe ha na-eme ha mana o nwere fine anọ na fine ya 100,000 ejidenu gị na ejidenu gị but iji bee ka okwu bee nkenke bụ na just like I said ndị mmadụ ọtụmadụ ndị obodo ọ dị ka ha just na-eche nnọọ ka ndị mmadụ nwụọ ịma na ha na-eme ya again ma ọ bụ na ndị ahụ nwere ego ha na-anya ofesi asị nwe ya nke a Blessing nọ USA Adora nọ Canada Chinwendu nọ Hong Kong ịmago and ọbụkwa na enwere ike ị na-anya ọbụna na ada anata village ka ejiziere ọnwụ papa ha wee chere ha unu ga-ebupụta ego a niile unu na-ebupụsi so onye bụ ihe mana ọ dịrọ mma mana ihe ikwu ihe ndị si esi na taa na onwe family friend nna ya nwụ ndị a biro ofesi ka ya si ebu ego nata ihe ejijide ha nwụ na ndị ụmụ nwoke dị na ezinụlọ a ha na-eso abịa egwu ili ebe a ka ha ejide aka na ha na-anata abịa gwuo ili ugbu a nna ha anwụgo onye ka ha chọrọ ka ha bịa gwuo ili nna ha etinye ọwụrụ igbo na ọnwụ na ha chọrọ ka ndị ụmụ okorobịa obodo gbuo ihe ili papa ha na ha ga-anatarịrị dị na gwa gị na papa ha ama nne ya otu onye ọzọ etinyebere ya nke ha ha ma bịa soro ha gbuo otu a ka o si mee because if you go to Kigaga hire grave diggers so ha cherokwa till onye ọzọ enye ozu nke ya aga soro gwili ịghọta so sometimes ọwụ na ha na-emechakwa ka ha megbuo sometimes ọwụkwa omenala ha na-achọ ime mana ihe dị na nke ahụ bụ ebi m Abuja nwanne m nwoke bi Abuja ama ndị na-atụ anya na mmadụ nwụọ mana o nwe otu a si eme ya enwe ụmụnna ndị n'obodo ndị enwe ụtụ a na-atụ a sị na-atụ ụtụ gị nwa nọkwa Abuja ịtụọ ụtụ ọ bụrụ ise na ị na Abuja onwe ihe gbasara mụ na ndị obodo ọ ihe anụwa mmadụ ga-eru nke gị a ga-ejide gị onwe ke m chọrọ ikwu maka ya maka na ka ekwughala ya ndị mmadụ ekepụwe ntị a na-achọ ịmara ịma ụmụada ịma onwe ihe a na-eme na eliwe mmadụ ya wee ṅụọ kajad tea ama akpọ ya kajad because ha na-aṅụ tii a eselie tii elu ihugoro titi ji dị nnọọ ka ọrụọ then asị gị achọkwa bread ekewara ị ga-eweta bread so that ha ya biri ya ha eji ya suru biko ka m jụọ gịnị kpata ele otu o si bido ele ihe meenụ na-eli mmadụ ama m ka m jụọ biko ele otu o si bido gịnị ihe meenụ a na-eli mmadụ asị ụmụada ebe ya edu ama m na onwe ndị na-anakwa aka na ma n'ihe akpọta ihu na keti ya bread eti na bread a na-eme ha edu ṅụọ ṅụju afọ biko ọsọsọ tii na bread o nwere n'ebe ka ya sị gị ịga-enye ha anya nri tray iji weta tray kụjuo ya rice tinye ya anụ were anụ ghaa n'elu the rice maka dị anụ cover the rice ma dị anụ akọva gị the rice enyechi ya were ị na-aghọta dị asụsụ asị gị were anụ ghaa n'elu the rice asị gị o nwedị ndị ga-abụ sef ibupụta ha ofe onugbu bifo ụmụada rie ya ofe onugbu dị na kula ewelu ngaji tọnụ agha mmekeshọn na anụ ma okporoko ma azụ ma ihe niile ọ bụ na ọ dịrọ asị gị ngwa bughachi azụ ihe a bụrụ nri ụmụada ị ga-eje so ihe na-akpata distin bụ na ịma na-abịa n'ala Igbo ụmụada bụ ndị ada n'obodo and ịma na ụmụada bụ ndị a na-akpachapụrụ anya
maka ọ dịrị izi ịbụ ada. Yes, I know. Ọ dịrị izi I know. Diko ndine mo wayo. Ọgbakwa ma ọsọ ya bụ echi. ịma na minu dimoni nụrụ dị ịbụ ada be nna gị nọ ihe dị na ya and ndị Igbo na-akpachapụ ụmụada anya mana ihe dị njọ na ya bụ ọ dịzi aka ụmụada ọtụtụ oge ọ dị ka ha enwe ogologo akpị ụfọdụ ndị ọ dị ka ụmụada na-asakazi ị ga-afụ na nwanne unu nwoke nwun ga na-ebe akwa ọ bụ otu a si ebe ihe na-akpụ ya bụ sef ihe ị na-act drama mmadụ nwụọ ewuchi m ọ mara 2 minutes idibego nne na-ata bread a na-eji spoon tii ahụ na ị na-awụ gene ebe esepụta spoon aja nwụti ka ihe na-emezi ịmago ụfọdụ ụmụada na-eji na afịa azụ oghere iji wee dị ihe ribere n'ụwa ha niile anya ibute rice maka ha na-ejicha ma waterproof ma ihe niile ekechikọrọ ha ncha niile onye ọbụla na-etinye n'akpa ị na-arụzie ibupụta ịkpọ nwa gị chioma ewepụta malt 20 wepụta mana ihe anyị na-abụrụ ihe kwesịrị ịdị na-eme for me efilu m na onye nwụọ sikwa mmadụ otu esi kwesịrị isikwa mmadụ because ọnwụ mmadụ bụ ihe uju ihe mwute ọ bụrụzi mana onye chọkwasị na ọ ga-eme pati o ego ya ruo ego gị ruo eme pati mana ya bụ na nọọ ihe onye ọbụla ga na-enegazila anya na onye anwụgo ngwa tata ka anyị ga-eri 20 bags of rice a ga-egbu efi 20 mechakwa ke maka ụmụ onye nwụrụ anwụ o nwere ihe m si ka m jugodi gị ịma o nwere ihe nwaada Chimamanda Adichie kwuru mgbe ọ na-mpi ya na mmịa ọkwa nwaada o mbụ ọkwa nwaada ewe biko Chimamanda Adichie kwuru ịma ọ gwara anyị ka o si wee dekwa n'akwụkwọ ihe ọ gabigara n'aka ndị ụka eziokwu akwa ịghọtara ihe ọ gabigara n'aka ndị ụka mgbe ọ na-achọ ini mami ya na papa ya ọ sị na ọ na-eru uju na ahụ na afụ ya pieces ịmago abịazie ndị ụka atụrụ ya ga side atụrụ ya ga side atụrụ ya ga side na ihe a mere ya ihe mwute o kweghị ya odido sị ka ọ pụta ka o kwuo ya ndị mmadụ a na-eti ị na-ekwu maka ndị ụka iji akwa ịghọtara ọ na-ewi mana ka ihe ilo ndị ụka ekwesịrị ị na-ịmago inye mmadụ ụdị nsogbu a n'oge iru uju a ma ọ na-eni mmadụ anyway ọ dịkwa ka ihe anyị kwuru ọ ga na-ekwu maka ndị nọ na mba na-ada anata n'ụlọ otu nsi wee marụ bụ na abịa n'ụka ihe niile nwere usoro anwụ ụtụ a na-atụ for instance I'm at Anglican Church so ebe na Anglican Church enwe Mothers Union nwee Women's Guild ihe a bụ otu ụmụ nwanyị na Anglican Church and ha nwe ụtụ ha na-atụ contribution ma ikwu ya na olu bekee contribution ụmụ ike na-eye for instance ọ bụ na ụtụ ụmụ nwanyị bụ 2000 ka m kwuo a na-ama akịkụ ya n'akwụkwọ then August meeting olubego ikwesị ịbịa August meeting natanụ n'ụlọ ma ihe na-eme ịbịa etu otu gị niile amaki ya mana ụmụ ihe na-eno because ịbịakwa na my own church my mom nwa akwụkwọ ọ na-ebu maka onye bụ president ụmụ nwanyị yanwa na-echeki akwụkwọ ụmụ nwanyị onye nwụọ enwekwa ụgwọ a na-akpọ ego ụka ụtụtụ something like tithe a na-amaki so onye nwụọ bife enyi ị ga-aga cheki akwụkwọ ma metụrụ otu niile because ihe a notice bụ na ụfọdụ ndị nọ n'ezi ọbọdị so abroad ndị na-Abuja ma ndị n'obodo ọzọ ọtụtụ oge ha da-atụ ụtụ mana ị ga-afụ ụmụ nwaanyị ndị karụ nka nọ na chọọchị na-atụ ụtụ onye nwa mee chọọchị nwee ike si oke e ga-eweta list cheki arụ gị ọ bụ na ịtụrọ of course you have to pay mana chere ọnwụ na ekwetara m ihe ikwesị imesi ime mana ọnwụ dịka onye ọ na-ekwu na dị wodela ụwa ọ sị na nne ya na nna ya ụka ha kpegbere kemgbe ebido mgbe ụka wụsọ bench na zinc
si ọha ha ndị soro tinye aka ụlọ ụka lụpụta ya ihe ọgwụ taa ụdị onye anwụọ ịbịa si na ihe mere n'ime nyi onye a na o ji 2,000 o ji 4,000 o ji 6,000 o kwesị mana ọ bụ na isi na gị nwa bụ ihe hibara ụlọ ụka for instance ke ndị na-eje n'ụlọ ụka ahụ ọkwa nwe ndị na-eficha ụlọ ụka ọkwa nwe ndị na-eficha ya ọ bụ na 2,000 ka ị kwesịrị ịkwụọ 2,000 because for me efilm na ihe dị mma mmadụ eji na n'ogi nwa oke for instance ọmụnwa bụ ihe bidoro ụka mee nke a ka ibidozi ya and so what ihe na-achọ ịgwa ya ugbu ahụ na ihe ọbụla iwu ihe kwesịrị ịkwụ yes gị gwa kwụọ ya kama ka provided no ihe dị n'iwu mana nke m na ma nkwado bụ mmadụ ndị ụka pụtazi asị nọ maka na ndị a nwere ego ọ bụ na 2,000 ka ị kwesịrị ịtụ asị gị tụzi nke ahụ adịrọ mma project ha na onwe project nke ahụ adịrọ mma ihe a ụtụ a na-atụ onwekwa oge o mee mgbe nne nna m nwụrụ onwekwa oge ewepụta akwụkwọ si bịa o nene o ji ụgwọ o ji 2,000 o ji 250 o ji 300 o wee ma just gwa gị ego one ekwu otu amount si gị ihe a ka o ji onwe ebe ị ga-ene n'anya sisi oke n'ezie o ego a bụ ego ụgwọ o ji for me ihe m fili ha na-emewu ha ele ebe a otu akpa gị ha ama ego ole ayagide aka si gị nna nne gị akwụrụ ụgwọ nna gị akwụrụ ụgwọ nekwa ego ole o ji mana ịma na nne gị na nna ya ebi n'obodo ha na-aga ụlọ ụka ka ọ dị possible na ha ga-eji ụgwọ 4 years mba ịma ihe ọ ya na-eme onye na-aka nka ya na-edewe akwụkwọ ya na-ede ịma like ana receipt na church ndị mụkwu mana receipt na church ị ga-amụ ụgwọ ọkwụcha receipt ọgodi no receipt o ji kwụọ nepa idebe ya onwego mambụ receipt mana o nwere ihe na-enye mani enwe kaadị a na-amaki kaadị amaki ahụ gị kaadị akwụghọtara so ha bịa ịgụrụ gị na ekwu nka ekwu iwepụta kaadị mana ịmago ọ bụrụ na ka m si for instance mgbe nne m ukwu nwụrụ ịmago ọ bụ mmadụ niile ga-ama ebe akpa ahụ nọ ebe ọ dosara nke ebe ọ dosara nka because ị ka na-eru uju ịmago isi gị dị scattered ka ebe ị ga-ebido chọwa akwụghọtara ka ebe ị ga-asị mbịa chọwakwa akwụkwọ dọkụmentị ebe ka nwoke a dosara akwụkwọ a o nwere ike ịchọ ịga ahụ isizi oke ndị chọọchị na achọla m ihe ahụ mana ama m na ọ na-akwụ ụgwọ o nwere ike ha lezie ọhawa ga-ejizi opportunity a because ama at least 7 out of 10 a ga-achọta akwụkwọ asị gị ego ọkwanụ ịma na onwe ihe ọgụtụ ya mana ọ dịkwanụ easy ịma dịka ndị chọọchị si emekwa ụmụ ndị otu a na-emekwa ndị be unu saịdị unu na-eme ama ma ndị Ọnịcha ka ndị na-eme ọnwụ ụdị otu iyi aba ọwụ na-eme ka ichie ọkwakwa ichie ka ha na-akpọ ha ụmụ ndị agbala nze a na-eji efi abanye ha nwụọ ihe ejikwa efi kpọpụta ha so ihe ha na-emezi ugbu ahụ nke esi nwụọ ọnwụ na ego efi adịrọ ihe eweta ego nke iji aba na nke iji apụta ọhịa ha na-emezi na ọnwa ezigbote nsogbu maka ịbanye Chineke meeze kpakpọ gị ịnwụọ ụmụ ga-ejizi ego eji akpọpụta gị fọmotu ọnwụ nsogbu a ga-enye ozu ahụ ji agbapụta gị otu ọjọọ ka ghara ịdọkwa biko asịkwa mụ na otu agbala nze wee ọwajọ otu amakwa m ihe mana ihe ya ga-aghọta bụ na omenala dị mma because ihe a niile like ichi ọzọ omenala Igbo dị mma ọ na-enye ugwu akpọ gị
like kita na-ekwu maka odebe ụwa ọkwa echichi echiri echi a na-akpọzi odebe ụwa ọtụ ụtọ so onye ọbụla na-ala mana for me ihe ga-ekwu bụ na just onye ọbụla mara ebe aka ya ruru ehe ọ bụ na ịma mmenwu ihe dị na ya mgbe ịma na ịnwụọ ọ ka mma na ịbanyere ihe na-agbanwe o nwere ka ọ ga-ebanye ihe dị mma ịghọta ịbanyechazie ihe gbanwee ọbụzie da onye ugo ọbụzie ana unu anabizi na-ebigharị aka nke na-ewute m ịma nwaanyị di ya nwụ na di nwaanyị ya nwụ ịma ọwụ the same thing ka ha na-aga a na-pass through ịhụ na onye nwaanyị di ya nwụ a ga-adagide ya amamo mana ọwụwa ka anyị na-ahụ na Nollywood ị ga-ahụ onye nwaanyị di ya nwụrụ akpọ ya isi ya dose ya otu ebe ka ọ mmadụ hapụ ịna-asị ifo osohụ maasị ifo osohụ ajụwa gị ajụjụ na-enweghị isi na ọdụ gịnị ka o riri ma tupu ya ọnwụọ gịnị ka gị na ịghọta eleghị m enu nwaanyị di ya nwụọ ụta na-eche akpasị ya agwa awụ ụta na-eche akpasị nwoke ma nwunye ya nwụọ maka na nwoke nwunye ya nwụọ a na-ebebe ya chai elokwu n'otu ọ ga-eshi ịghọta eleghị menu ọ na ka I would the worst on the earth mba bụrụ ya ịma na ihe niile otu si wee kwu na mbụ dị n'omenala si ha megbu anyị ọ bụrụ omenala asịrị ọsị megbuo ụmụ nwaanyị mana ịma na omenala Igbo otu a si afụ ya mgbe gboo maka kịta ihe niile agbanwechago ọ na-echenjizi ọ bụrụ otu ọ dịbụ na mbụ mana ị na-eri uju ịma nọmba 1 nwaanyị nwụọ a na-afụ nọmba ihe a na-ekwu bụ n'ọnyanwa bụ di ya n'ọnyanwa bụ ị na-awọda ya ka ị ga-esi wee gbu di gị so ịchọ ọ dị gị mma kịta n'ụwa na ịbụ nwaanyị ajadu na ịdịzi ịmago mana ndị Igbo mgbe gboo ka nna egwu na-ekwu mgbe gboo anụ ụmụada ka m bịa ihe eji wezi gị na ụmụada ụfọdụ ngebe enwe ike a na-ene nwaanyị anya for instance ụta na-ekwu kịta maka ode enwe ike bụ na ịbụ nwaanyị si ịmago isi a na-echezi mgbe di gị nwụrụ ihe a ga-ebugodo ụzọ sef akpụọ gị isi uwe zọ ka ha na-eji eseka ya ijọ mana ụfọdụ a na-enwe ike asị ozu ara enye nwaanyị mmiri ọnwụọ asị anya nwụọ ụfọdụ onwe ndị ga-abanye dị n'ime ọfịa ajọ ọfịa ị ga-anọ ebe ahụ rawu na ajọ ọfịa mbefe pụta ma ebe oge ebubo because the first thing ha na-asị like ihe ikwu ba jụọ ka ihe gbu nwoke a ọ nwunye ya gburu ya nke ka m ga-esi gbuo di m achọghịzi m ịbụ ajadu mgbe akpụ gị isi eyinyezie gị akwa ịma most time a na-enye ha akwa adịrọ mma nkịrịka akwa onwe ndị na-eyi black mgbe ọkịta ụka bata ka ha bidoro yibe white sef because mgbe gboo black ka ha na-eyi ihe niile ga-abụ black bụ na ị na-akwa mmadụ na ihe a niile then ịma mpụtakwa apụta o ị ga-anọ n'ime ịma nje ebe ọbụla ịmago then ọ bụzi onye a na-ebu ebubo ụmụada ma ndị a ga na-eti gị ihe ka ihe mee di gị and all of that but again ihe a niile bụ ihe a na-eme mgbe gboo mana ihe a niile chenjichago kịta mana dịka o nwekwa ndị ka na-eme ya mana ọ bụrụ ọzọ otu anwụ ọ dị bụ otu isi mara kịta eme ụmụ nwoke ọ ajụjụ mụnwa na-ajụkwa o si gị mme na-adị eme ụmụ nwoke maka nwoke nwunye anwụ efi ya like ihe na-ewe ewuo obi jide obi gị aka nka ọma mmetụ ụmụ ozu nwoke eje nụọ nwaanyị ọzọ nọ sọsọ ya kama ya na-agba n'ezi si chọta ofu onye nnụbata gị n'ezi ụmụaka anya ịmago mana ka nkwugodi ofu ihe o nwere ihe nne di m gwara m bụ na nke a ha na-eme ya mgbe gboo ọ bụrụ na ị bụ nwoke ị bụghị ezigbo nwoke wee nwụọ ị gbara wuked ya wuked na o nwere ha na-eme asị na aja mpoto bụ na-egwuo inyi anwa wee wunye ya mmiri asị gị wụba mba okay wee wunye ya mmiri a na-awụra ha aja mpoto iji gosi na onye a ebiri ajọ ndụ bifo ya anwụọ a na-ebe ya nwoke mere ya nwaanyị akwụghọtara ọ bụrụ na nwaanyị ahụ gbakwara wuked wee nwụọ a ya emere ya otu ahụ and ọ bụrụ na nwaanyị ahụ abụghị ezigbo mmadụ
wee di ya anwụọ ịmago a na-ebo ebubo nwee ike bụrụ na nwaanyị ahụ ịmago o wee ndị mmadụ na-eche ka nwanne ha nwoke nwụọ ka ha kachie ihe niile akwa ịghọtara abịa ha kpọọ ndị otu ha ekonuko wee bo nwaanyị ya bụ ebubo akwa ịghọtara so o rukwanụ ebe ụdị ebubo ahụ ndị a na-ebutere ebubo ahụ bụ ndị ada ha ga-mee investigeshọn akwa ịghọtara mana ị maralanụ a na-eme investigeshọn o were ka na-eme investigeshọn egrizie pam ndị a na-akọ n'elu ndị nke a na-akọ n'ala asịsị vootuo ịmago mana ihe niile dị n'aka Chineke si na onye richa onye ahụ o ji rie ka ọ ga-ejikwa gbọọ akwa ịghọtara so ihe m na-ekwu bụ ihe ndị a niile anyị enwela ihe nọ n'ala Igbo eji like a check and balance akwa ịghọtara so ka ọ bụrụ na ọsọ nwaanyị nwoke mekwa ihe ọjọọ enwekwa otu esi ejidekwa ya akwa ịghọtara achọ m ka ọ bụrụ n'ọsọ nke anyway ugbu a ọ dịghọzi ka o si dị ihe a na-ekwu bụ maka ụmụ nwaanyị di ha nwụrụ ọ bụrụ maka ụmụ nwoke gbara ajọ ọ maka ụmụ nwaanyị ya na-ekwu bụ maka ụmụ nwaanyị because ya na-ekwu bụ na ụmụ nwoke nwunye ha nwụọ adata ha afụfụ ị ga-afụ mgbe nke a ga na-asa afụ ha dịgokwa nri mana mgbe nna m nwụrụ ka akwụkwọ nke bụ eziokwu ndị mmadụ bịakwa na-esitere anyị nri tutu enye ya ajọghị m sure na anyị si nri be anyị ndị mmadụ nọ na-esite different people nọ na-esite nri ebutere nne m ịghọta bika na normal ha si ọmasịwu nri ọmarịwu nri esi n'ụlọ ọtiri elie mmadụ so ndị mmadụ na-esi n'ụlọ ha site nri bute for like I think izu ụka anọ tutu elie nna m ndị mmadụ nọ na-esi nri every day na-ebute n'ụlọ ịghọta mana ọzi oge enyichazi ya ka ibidozi siwe nri n'ụlọ ya wee rie so ọwụ na ọsọsọ ụmụ nwoke ka a na-emeri ọ dipendị otu ego n'oshi na ndị na unu n'akụkụ ịghọta na mmadụ nwụọ ihe kwesịrị na-emere onye ahụ ebere onwe ha kwesịrị na-eche ego ọ ga-eji azụ efi ego ọ ga-eji esi nri mmadụ oyi mawa mma gị kama ị ga na-ekpere Chineke ka ọ gbakee ọnwụ ihe ikpe gị iche ọjọọ ka ọ nwụọ so that you understand mmadụ nwụọ ị kwesịrị na-emere onye ahụ ebere onye n'uche maka na ịma ndị ugwu uche ma anyị nwere ike iso otu ha na-eche ili mmadụ ịnwụọ tata echi asị gị farewell ihe ị na-ekwu ịma na ọnwụ ndị mgbe ndị ọcha bịara ka anyị bidoro ihe itinye mmadụ na ntụ oyi because mgbe gboo onye nwere otu esi preserve ozu onye nwụọ enye ya ozugbo so ihe a westernization bụcha ọmụ ikuku ogwu bịa ịghọta because ọ ebe hụ ndị ụmụada na-si bido mgbe ahụ ọ na-eme mmadụ nwụọra gị ọ bụrụ nwaanyị nwụrụ ọnwụ nwoke nwụọ ụmụ ndị ụmụada agbakọta bịa nenye gị onye di ya nwụ ya nọ ebe ahụ unu na-agụ egwu unu na-eme unu nọnyere ya until chi bọọ aya enyi mmadụ ọ wụrụ ofe konofu na-erie ọ wụrụ abacha konofu na-ata anwụrụ ti konofu obido hụ wita anya ukwu ahụ eji eme ihe ugbu a mgbe ahụ ọnwụ jos na o nwere ndị bịa nlekọta gị ndị mmadụ rịarụ ụlọ gị ndị mmụọ ititetenụ ị ga-enyenụ ha nri ị ga-eko ha ọjị ọnwụtụ ihe ha si bido bifo abịa mewezie ihe mọchụarị onye nwụọ anyị donyezie na friji bịa na ụka ịbụ nke a na-adọnye na friji ịma ọ na-emezi onye nwụzi adọnyezie na friji echefuo ịma na kemgbe iti mgbe after covid bido ka ndị mmadụ bidozi mewe ọnwụ Nigeria ego iji enyi onye gị tinyego gị ya na first emecha emewezie 2 years 3 years later abịazie bịa kpọọ ndị mmadụ apụtago nke ahụ mana ligodo onye nwụọ si ligodi ya first mana ịma na ọzọ dị ka ịbịa bụ na ihe ọzọ ha ji etinyekwa na friji bụ maka ugwu ịma na yes ịkwanye ugwu
like mmadụ like ịkwanye as in if na ịkwanye mmadụ ka inye ya ịma na ị na-akwa mmadụ nwụọ tata ị na-ebunata ozu onye anwụrụ anwụ from mortuary a na-enwe undertakers ndị na-agba egwu a na-agba egwu na-ayọ ịmago apam caretakers abi apams caretaker eburu ozu na-eme guy atụọ ya taa atụọ ya like this atụọ ya ịma ihe anyị na-ebu o so n'ihe me like my grandmother nwụrụ nne m ukwu nne mama m that's nne m ochie ọ nwụrụ na January this year anyị akwabeghị ya atinye na mortuary ọ ka nọ mortuary now mgbe a ga-akwụ ya bụ na January 2026 1 year after ị ga-eji nwayọọ kwuo ya ọzọ maka na ihe mee bụ na choice number 1 mana echeki date anyị nọ na-asị ka akwa ya na Easter asị oke na ụmụ ya niile ama nnatanwu na Easter and n'obodo anyị ada akwa mmadụ na December na Christmas ada akwa mmadụ na so oge ọ dabazi bụ na January 2026 ị na-ajụzi ajụjụ ị ga-ajụ bụ oke nwaanyị na-ebịarozi bịa nye ya ụmụ ya ma nkwe ka enye maka ha chọrọ ka akwanyere ya ugbu a ka abịa kpọọ n'ofu afọ unu enwetọrọ date na 365 days ma August ọdụ izi ọ dịrị izi onye ọbụla chọọ ịnata onye ọbụla chọọ ịnọ ihe bụ invitation na celebration of life so every month a na-eje na mortuary na-enene ya so afụfụ dịkwa na nke ahụ maka ị ga-aga ije cheki ya maka ndị mortuary abụ na ịbịarọ ama fichi arụ ama ndozi ọfụma so ị ga na-abịa wite ego dịkwa na ya n'ihe niile so ihe na-ekwu bụ asịrọ na ọ dị n'iwu na mmadụ nwee manye ya inye ya rapịa mgbe ịkpatazi ego ịkwa mana ụfọdụ na-achọ mba that day bute ndị ogene bute ndị egwu a na-etinye ọ na-anata ịba ga na-etinye mkpu ha ya mana ịma ụfọdụ mgbe ndị a na-etikpọ ọpa ma na-awụli elu ụfọdụ mgbe ha dị ndụ apams na-awụli elu ha niile agba uniform at times ma ndị anwụrụ anwụ ji ha hụ rie nri complete 3 meals ha hụ rie onye nwụọ a na-agba gelegele onye ọbụla na-eti ewo ọnwụọlụ miwali mgbe ọ dị ndụ a na-epenti ebe niile ma ukwu joko ma ukwu osisi a na-epenti maka a na-akwa mmadụ ọ ndị Igbo na-eme ụmụ ya biko ndị Igbo unu gbanịanụ awụsọsọ ndị Igbo ndị Yoruba na-emekwa pati ndị Yoruba na-emekwa pati nke abụọkwa ọdụọkwa ọsọsọ ndị Igbo ọdụrụ ọsọsọ ndị Igbo ka gbu ya n'isi ọ bụ ndị Igbo ndị Anambra biko ọ bụ ndị Igbo ndị Anambra na-anwụ ike anyị na-anwụ ike unu ozugbo bifu na-ewelie plakad elu na Anambra biko ka anyị ga jụọ ọnụ ndị niile mmadụ ka ha eme ụzọ ha si lie mara ma ọ dịrị ha mfe mara ma ọ dị ka anyị na-abịa biko ka anyị bịa afọ m bụ Obinna Obiakọ abụ m onye Anambra like mgbe m ahụ ndị ikwu nna anyị si na onwe ewu ekwesịrị igbulu mma ekwesịrị igbulu aịda nne ya ọ nne ya na o gburu ya nna anyị nwaka ka ọ dị ịlụ and anyị mere ya anyị bụ nwa bụ ewu na-abụ mba bifo akwadobe nke sef anyị ga-eje mesie datin so eje gbuo ewu ya sisi gbue bifo akwadobezie nke ya so mbọsị a na-akwazi ya abịakwa mbụ ndị nwe mma anyị ya anyị na-akpọ ya ndị ukwu nne abịakwa mbụ ndị ukwu nne anyị nyekwafe ewu nke fa afọ m bụ Maazị Amaobi Okafọ abụ m onye Igbo
onye Anambra steeti. Na nwoke tii na bread. Ikwete na ọ dị too much. M nwere ekweta na ọ dị too much because ihe na ihe eji eme ka ụwa na-atọ ụtọ. O mere na-eme ka ọ na-aga ka a na-enwe aṅụrị because na ọ na inye ihe ndị a enwere ka ọ nwere mgbe ka ị nwere iji ịnatara na onye ahụ nwere ịnatara nwere mgbe ọkpọchị dị nwere iji atọ ụlọ ndị ekwubeghị since ma ụmụ agadi ka ụmụ agadi nwaanyị so imefukwara ahụ mgbe ahụ nyetụwa nke rutere mgbe ahụ ijewara maka ịnọcha afọ ịma nyefe echi so mgbe ahụ natara inyefe jide nke ha nwa nke m unu ahụ n'ọtụtụ ndị mmadụ ihe ha gabigara mgbe mmadụ nwụnyere ha unu ahụ ndị mmadụ na-agabiga ego ndị mmadụ nna ike gwụ biko ihe anyị na-ekwu mmadụ nwụọ so ọwụhụ pati ọwụ ngwa a na-abịa kụwa ekwe mewe pati zụwa efi mee ka eriri juo afọ ọwụhụ ihe ịkwesịrị mmadụ na-eri uju imere ya ebere nyere ya aka ka o nwee ike pụta fọm iju ahụ ori gị ọwụhụ mmadụ nwụọ ngwa nke ịma na ị ga-eri otu bag rice ṅụọ tii dị very thick na otu ogbo bread n'otu ogbo bread ọ bụrụ na ha ṅụọ tii ahụ mgbe onye ahụ nwụrụ oke nwere ebe ọzọ ha ga-asị gị mere ha ụdị tii ahụ ga-eme ya why not unu chụ na-abịakwute m unu juwa ya edu ya aṅụọ tii unu ga-eche mmadụ nwụọ nga m na-eme kanopi na-eme oche m na-enyekwe gị tii ị ga-abịa mgbe ihe ndị ahụ na-eme ga anya aṅụọ tii nyekwa ya mma ọ bụrụ na abịasịghị gị nye ha tii ga-enye ha tii ị na-ekwu sef ọtọ mgbe ọ ga-abụ ọ bụ n'ọnwa dị afọ 10 a na-esi nri ike gwụ ịma na o nwere akụkọ nne m na-akọ ma o nwere fada nne ya nwụ ọwụ ndị fada na ha akọ na maka okwe ego a na-atụfu ma mmadụ nwụọ ndị mmadụ ada anụ oge nne ya nwụ okpechara na chọọchị ebe a oke mmiri na chọọchị gwakwa ha si after mmiri a onwe ọzọ na-esi ya si onye ọbụla sozi ya ala na sokwu ya gị dụ onye ozu n'ili adọnyecha asịgịnị igobi ọ bụ ọkwa ebe a na-aga eme oriri na nkwari na nwokwe onye osi nwokwe mmanya ọgụzọ nwoke ahụ ji nwayọọ liba nne ya n'ala taa everybody akọọlị asa akụkọ ka ha agaala ọ na-afụ m ụfụ a na-eli mmadụ gị hụ ndị mmadụ ha na-elu chicken ikwesịrị ịdị na-ebe akwa onye maka na celebrate a good life but ị bịara isi mmadụ ndo na mmadụ nwụlaghara gị eti ha na mmadụ n'ala ịnwekwana the environment change music a na-ebe asị ha ejibekwana m rice na-agafe m n'ihu inye ha rice nye ha ụkwa ha etie nye ha ụkwa ihe niile ị na-awọnda mmadụ ọnwụzụkwa ebe a onye na-alụzi nwaanyị because ị na-ele party na wedding ama m the difference the only difference na ofu igbe na ya nke ọzọ ndị mmadụ yi white and black onye ahụ ịmahụzi igbe ndị bara ya n'ala ịmahụzi igbo a na-akụzi kanopi enwetabe mmanya kanopi a nwere mmiri nke enwere anyway for me n'uche nke m bụ dịka Adaora kwu celebration of life dị different agọzi na onye nka kata nka ọfụma bịa n'ụmụ bịa nwụọ mana onye ịma na o metebeghị ụwa bewa akwa anya bụ na bewa akwa anya mmiri otu mkpụrụ adịghị ha na ya na-eti ewuchibo ozugbo ị na-emecha ewuchibo kere isi nke mana onwe ndị na-ebuzi bọtụl na akpa ebe ha buru empty bọtụl buru empty bọtụl malt na ịma na ime igo kan ọ dị izi ha iwere enye ha ewere ya sụnye n'akpa ndị mmadụ na-asịzi oke ka ego bọtụl so that because of man dị izi ha ma na ndị village chere aka jọjọ ifu nna gwa gị oge anyị mere birthday nne m afọ gara aga ndị ebucha bọtụl malt stout mmanya empty bottle empty mmanya niile a na-eke ha nwere empty ya coke fanta ọ nọ n'akpa so inyezi agbanwe ya nyekwe gị your empty so there is nothing to quarrel about ifo
and say thank you so much. Mail ofuma. Ihe bịara n'imepela anya ndị lege no ha amarala that Ili Mmadu, like we said, owu party. Owu ebe na unless celebration of life oto shikwo. Imi ke bia yire fegi bia rie nri no ngongo. Mana onye ahụ ya no torube biko ibia ibecha gi megini gelawa. Ande torure owu na aka heru. Akwụkwọ na aka heru. Ọkwa na yes, aka hebere. Gelawa na mmadụ biko nwanyị ọma adị nwa mama ịma wụ game master. Mana keta Ike ana dị m enye gị mantle. Hey, Agara m ị ga-akwụ ego ole ka ị chere ama ga-akwụ? ị ga-abịa meet m. Ndị Miss V ji ụgwọ meet ka m nkụ. na buru na ọsọ ụmụ ada bịa ṅụọ tii o. Ọsọ ụmụ ada bịa ṅụọ tii. Onye o ji ụgwọ ugbu a ọ sị na unu jidekwa dị ya ahụ. tupu anyị emechie anyị na-emekarị ihe a na-akpọ egwuregwu just obere ka anyị hụ otu ịma how Igbo you are. Take it off from there. Let me the mantle. Come on. Igbo bụ Igbo ịhụlanụ anyị nwere onye anyị tinyere na hot seat oche dị ọkụ ka anyị chọọ ya ngwa ihe anyị nwere ga-agwa gị taa bụ gị nyere anyị aka kwuo okwu ntabi ire a. Okay na. M ga-ekwu ya obere like softly ka we can nweta ya. Anyị ekwu ya 5 times gboro n'ise. Gị ekwu ya 5 times enwekwuo. Ọ na ọsọ ga-ekwu ya obere na onye ya otu wayo si ebido. Ya ma ga-ekwu ya obere ya ma ga-ekwu ya 5 times. so nwanyị ọma Ma ị ga-ekwu ya Efugo video. yes. Ya ka eji akpọ ya okwu ntabi ire. So nke mbụ m ga-enye gị kịta bụ kwa ụka kwa kọbọ. Kwa ụka kwa kọbọ. Ngwa kwuo ya pre. Kwuo ya mgboro n'isi. kwụka kwakọbọ champion. Okay. Onye nyere gị nya self acclaim. Onye megere champion. Hey, Moa. Nkwuo. Kwuo ke gị. Oh Lord. Okay. Also Lord. Ngwa. Ka nkwuo nke m. Kwuo no ntị. Papa Peter patara papa ya papa Paul. Papa Paul apata papa. Ifugo ready champion. Una fugo ready champion. O mereke ọ dara ya. Fono ya. Nwere one more. Ọfọ ofuke. Ngwa. Gwa anyị. Dinta na-achụ nta na-ata anụ ọ chụtara na nta. Okay. Gwa anyị nke a mgboro na-atọ. dinta na-achụ nta na-ata anụ ọ chụtara dinta na-achụ nta na-ata anụ ọ chụtara na nta dinta na-ata Ọwala a ga-enye gị 1/2. Ọwala 1/2. Ịwala ka ike gị ra. Nnelela. Daalụ. Thank you. Thank you so much. Ịbịala bịa mepere anyị anya. Nwere ihe ntakịrị anyị chọrọ inye gị. Anyị na-eji nwayọọ olu nwete. Maka na anyị chọrọ isi gị imeela. maka 1/2 Maka 1/2. Ịgbalịala gị ukwu ụzọ ihe ntakịrị biko. Just nwanyị. Were anyị otu anyị ha. Ifi ngwa nọ. Ifi. Nwoke ọma. Daalụ nne. So here I will from the Eziokwu or my family or Eziokwu team and I see the email. Thank you so much. Drum roll. I'm Thank you. Unemeka. Thank you. Email. Aye nri na njedebe asị anụ na-ata gịnị ejigbo nta bikonu soro na anyị unu ma anyị nọ na all the social media handles anyị nọ na Instagram, X, TikTok, Facebook, YouTube adegini Eziokwu Talk Show bikonu soro na anyị ka ọ dịnụ
Till we meet again, because I'm here. Because of woman, I know come and the man that decided to meet again. Sweet melody, testimony. Ezibonga basi. Nunata echibugene nta anunata echibunta. Onako ha inono na. Your Igbo is so strong. Oh, sorry. Anunata echibunta. It's like Hallelujah. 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 Hallelujah.